Burial of John Achebe Anazong Achoyenze of Oboza Village, Onitsha. Ọ bụ ebe diọkpa na-akwa ozu ebe ndị be Anazong n'Ọdịọkụ. Atụ anya anyị kenekwale ezigbo mmadụ. Ọ bụ ndị Igboro Ọgbaọza ọ bụ Ọgbaọzọma jeje ga-ekpu akwa n'aba ndị ọgọ ya ka na-apụta ebe a. N'ọjọ ka ebe diọkpa nọ ga-eje gbalụ ozu dịka o si dị na omenala Ọnịcha. Ọza na-eje ka baje ga-ekpuo nwanne be akwa led by Akụnwavọ Ikom. Ọgbaọza agabago ka onye ekpuo nwanne be akwa. Akụnwavọ daalụ. What do you speak? Of the talking nonsense. My brother. Anyị na-anabata ndị obilu ndị Ọgbaọza nwanne be arapụrụ ebe a ndono. Ọ bụ ụmụ Mmụọkọbịa Ogboliaka ọ bụ nwa Diani bụ ọ bụ nwa na-eje ka aje ga-ekpuo nwanne be akwa.
chee onye nze aka n'ihu na-ekwu okwu ọma ọ ga-anọrịrị na the bosom of Abraham obi na-ezi ndụ ọ bụrụ onye nsogbu na ndụ ya niile ọ bụrụ onye ayala ọ bụrụ Ọnịcha sị na dịka ọma ga-atị ya o kwekwuru anya mmiri ọ na-eje eleta ndị mmadụ ife metụta mmadụ ibi ya na-emepụta ya achọ onye nze mbeghị na-ede na mba niile Ọ bụ ndị ụmụase si aga ịgba akwụkwọ ọgọ led by eze nna ya ọbịa Diọkpa ọ bụ ndị Igboro ọgba ọzọ a na-esi etu ha